Eku baruo n'ike ite, o kute ihe dị n'ofe. Onye jere mba rie elu jere mba abọọ. Aja danyere n'olulu eruola ikwu nne ya. Diochi butere ozu udele na-aṅụrị, ọ dị ya ka udele ọ bụ anụ dinta were hapụ iburu ya. Ọ na-abụ a na-eso mma, a na-eso obi a ga-eji egbu ya. Adịghị aka aka eje nta agwọ kama ọ bụ agwọ pụta a chụba ya. Ụdara chaa, o nwee onye iro. Otụtara kwudo nna ya amaghị ihe otụtara ahụghị nna ya na-ahụ. Ọchịcha burukwa egbe buru mma, ya agakwala n'ama ọkụkọ. Mma gburu akwụkwọ ede asịkwala na ya aghọgbuo onwe ya na nkọ. Onye zuuru ịgba onye eze, kedụ ebe ọ ga-anọ were kụọ ya? Ọ bụ onye tara ụtazị na-ata anụ. Ofe adịghị ụtọ na esighị nri abalị bụ nwanne. Ọ bụ n'ụlọ ehi anọghị ka atụrụ na-agba ụkwụ n'ụzọ. A na-ele nwoke anya n'agba tupu a tanyere ya nkwụ ochie. Otu onye kụkarịa mmanya, ọ kụba mmiri. A tụpụ a tụtụrụghị ọ dị ka e mere nchọzọ.